taa ka anyị kwuo okwu maka ndị second wives, third wives, ndị bụ na hafụ ndị ọzọ ka fa na-analụ ndị mmadụ difa fa pụta encourage fa. Number 1, Judy Austin. Anyị ma na Judy Austin bụ onye nke na-eme fim. O meketego fim ọ dịka ọ na fim abụrụ karịa ya, wee decide ya ka ọ nalụ onye ọzọ di ya ka ọ bụrụ ife o jidete na movie industry. Onye nke ọ nalụkwa di ya bụ May Edochie bụ onye nke Yul Edochie tụbara ime mgbe ha ka nọ na higher institution. Ime ahụ bụ ife mụtalụkwa their first issue. Maka ezinụlọ ebe Yul Edochie si wee pụta, nne na nna ya wee sị mba na ama mkpakwa nwa ahụ aka nke ọ ga-eji wee chụnya bụ nwatakịrị nwaanyị, na ọ ga-anụ ya dịka otu nwoke si anụ nwaanyị, mee ihe ezigbo ihe o kwesịrị ime ebe nke nwaanyị. Otu aka Yul Edochie na May si wee nụọ for over 20 years wee ruo n'ụbọchị nke taa marriage fa ji wee bịa na njedebe maka Judy Austin. Ihe a na-ekwu maka ya abụrụ na Judy Austin amarọ na Yul Edochie anụgo nwaanyị onye ọbụla ma, kama na ịmagoro ndị ahụ ga-abụ ha na-alaiki ịbịa rip ebe fesol ịchọ iri ebe ịkọrọ ọ ife Judy Austin ume. Ihe kacha wute Judy Austin na anya bụ ife bụ na ihe a na-aga to the point na enwere mkpụrụ pụta anya ya bụ star nwa ha nwoke, nwa Judy Austin na Yul Edochie enwe. Maka na asị na nkịta niile na-akpụ nsị n'ọnụ, nọ nke kpụrụzia ife ya ịmalụ na ọkpụ nsị n'ọnụ. Ka May hapụ Yul Edochie, Judy Austin wee wubatazie n'ezinụlọ wee na-akọ ọsịsị nke bụ nsogbu. O nwere onye na Judy Austin na-enweghị nsogbu. Judy fekwa na ebe nwaanyị na-alụ nwaanyị ọzọ di ya, nyanwa na-ebu ụzọ apụta n'iru akwụkwọ defend bụ onye ahụ, gbachitebere onye ahụ, mebi ya ka ọ bụ ezigbo ihe. Enwere m ife na-ekweta n'ime ya, ọ bụ na o nwere onye ga-achọ ịba na alụmdi na nwunye ka ọ gbachapụta. O nwere ihe ga-apụtalị okwu, o nwere ife bụ na ife afọ emego mekwa isi mba na ịma ndịnize. Mana aghọtara m ife mere mmadụ na-abọsị na fa nwụrụ fụrụ onwe ha n'anya, ifu na ife ị na-emere onye nke ọzọ ahụ ije n'iru na-eme. Mana nke a bụrụ akwụkwọ maka mbọsị ọzọ. Judy Austin abịago gbachite elu CEO, Blessing CEO, ya bụ Blessing nke Iruka Okoro. Ọ bịagokwa gbachitekwa alụ Rosemary. Ọtụtụ ndị ọpụtago n'iru akwụkwọ gbachite elu maka na ha ga-enalụ onye ọzọ difa. Ajụjụ m na-ajụ taa bụ ya bụ ife ọ bụ ife dị mma? Ọ bụ na ọ gwalụ ndị amụrụ n'ụwa na ha ga-abụ second fiddle, na ha ga-abụ second wives, na fa ga-abụ onye ejiri etinye wee mezuo ezinụlọ? Maka na ịjụ ọmụ ọ pụtalụ m na nke nwaanyị enweghị ike ijidete m nwoke, nke onye ọzọ jidetegoro ejidete oje na alụkwa ya anya. Ihe a onwee ike ịbụ na ndị a wee fafa ji aga, na ọ bụrụ ihe ekpere, ọ bụrụ ihe aka nkịtị. Ọ pụtara na onwe ebe fa na-etinye ụkwụ ha na-etinye nya bụ ife n'ihe eriri eri. Maka na ife ebe ụmụ nwoke a na-agbachitelu second wife fa, ọ ga-adị ka eweri ya nyefa ha eri ya. Ọ pụtakwa gbachitekwalụ Mercy Johnson mgbe Mercy nọ Prince of Edo State. Amara m ka isi wee fụnya bụ ife, mana otu ọbụla o si na-adị, Judy Austin bụ case study. Maka na nyanwa na onwe ya ihe o mere onye ọzọ ọ chọrọ ka e mee ya. Ọ bụ na ị chetara ụmụ mgbe akọrọ akọ maka otu Yul si wee gbana Abuja, si Abuja gbana Asaba, Judy chụrụkwa ya naba Asaba chee na onye bụ ife o mere onye ọzọ ka a chọrọ ime ya. Maka na ndị Igbo tụrụ inu si na ogbu mma adịghị ekwe ka mma gaa ya n'azụ. Achọrọ m ime ife ilu iche na Judy Austin bụ nnọọ queen mother second wives ka ọ nọọ ife emere ya eme. Mee ka mmadụ na comment section, ọ ga-adị n'mgbe ọzọ. Dewo, cheta ka ị subscribe, ka ị like ya, ka ị zigara ndị ọzọ ka ha soro n'ife a na-eme.